Ufieh Omeke. Ufieh Oluka Uyam. Eze Ozon Mbulu n'Okwi. Ufieh Eze Ọba Ji. Ọzọ ka ibia. Ọmbọ ọzọ Ohamadike. Ọmbọ ọzọ nke ọ na-adị. Ọmbụ ike a na-akpa ike weta ọgụwa ụzọ, ike weta ọjụwa ụzọ, ọ dị ndegede nke ọnụ. What happened to his office? What happened to Misia?